otu Nigeria Union of Local Government Employees n'oge bụ otu jikọrọ ndị na-alụ na kansụl ime obodo egosipụtago obi ịtụ mmamụ ha na obi ekene ha nyegara gọvanọ Anambra steeti bụ ọkammụta Chukwuma Soludo maka ụzọ bụ ịgba o ji ahazi otu ahụ nakwa ihe gbasara ndị ọlụ na steeti a. Onye isi etiti nke otu n'oge Conrad Ambali Akim Olatunji n'oge ọ na-agwa otu n'oge alaka nke Anambra steeti okwu n'Ọka mere ka amata na otu ahụ ga-aga n'iru igosipụta nkwado na ndonye ukwu ha nyegara gọvanọ iji wee mezuo ọmalịcha ebumnobi o ji maka ọdịmma steeti a. Amaka Chibụzọ Okoye wetara akụkọ a n'uju. Comrade Olatunji gbarụrụ iru wee nyere ya bụ ihe ịmaka n'iru nke na-ebute na ndị otu ahụ bụzi ndị na-agba onwe ha mgba ma yọọ ndị ya bụ otu ka ha gaa n'iru na-emekọ ihe ọnụ ka otu ahụ wee bụrụ ịgba dịka otu ọ dịbụ mbụ. Ọ kọwara na ndị a na-amaghị na ụfọdụ ndị otu dị iche iche bụzi ndị na-edugharị onwe ha si na ha bụ ndị isi ya bụ n'oge ma sịkwazịa na ndị a bụkwa ndị na-enwetaghị ikike n'aka ndị isi ma kwuo na ya bụ otu bụ ndị jegoro n'ụlọ ikpe inweta ikike ịma ndị ọ bụ ha bụ ndị isi na ndị adịgboroja. Ọ kọwara na dịka ndị isi n'ogo dị elu na ha agwala gọọmenti nke Anambra steeti na ọ bụ otu ndị isi ka enwere na ya bụ otu bụkwa ofu otu na ha dị ịbụa. Ọ gwara ndị ya bụ n'oge ka ha bụrụ ndị na-ekwenye n'ihe iwu kwuru. N'otu aka nke ya ka onye isi oche n'oge nke Anambra steeti bụ Comrade Chikwelu Adigwe toro ya bụ n'oge president maka njem ọ bịara na Anambra steeti ma sịkwazịa na dịka ndị otu n'oge na ha ga-abụ ndị ga na-adọnyere ọchịchị Soludo ukwu. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.